na this case ugbu a Clara iwe ogbenye mbụrụ ọgaranya oga erere gị ịma ana m abịa na-ete ka ihe a sị ka nye gị oroma ya bụrụ na ị ga-echeta akọrọ nke ndọrọrọ dị otu a yesterday what happened? ị mazi ihe mere na nrọ nke m rọrọ n'abalị taa ya bụrụzie gị nwa ka m hụsiri n'elu oroma ka ị na-awọzi ya bụ oroma uche nụkwa na mụ na-awọzi oroma onye ọbụla ga-eli ihe ruoro m sị ka ọ napụ m ya agaghị m ekwe ya wee gbawarala anya ya eruokwa n'ogo nke ịga na my dream lee oroma m ji awọ na nrọ na-ara Clara gị nwa bụ onye na-agazi na nrọ ahụ na ngaruzie na nrọ ahụ ozugbo m na-eleli anya elu ya bụrụzie gị nwa ka m hụrụ nwaanyị na-arị elu Chineke emene emetụkwala m aka anwakwala anwa metụ m aka n'ụtụtụ a iwe ọchịgodi m ga-amata na obi adịghị m mma ihe mkparị ọ dị egwu na-anọzi m n'elu oroma ahụ maka na mgbe anyị na-akọ nrọ gị ahụ ịkọrọkwa iwe m chebiri gị omenyere m dị oroma enye akụ ịhụna na isi ka inye m oroma ahụ gasịlahụ gị nye m gị sụla aka azụ Chineke meziere onwe ya m nọzi n'elu oroma uche m ga-aga inye gị ugbu a na me go give you no be you go give Clara ịmacha ihe ị na-eme I fear you pass no near me no near me shift kwa onye ọ na-abụ nhụ na nrọ masị ya bịa were oroma Clara gawuzie onye nnọzi na nrọ gawazie n'ukwu oroma m ji agwọ na nrọ hụzie gị n'elu ya nwaanyị na-arị elu nwaanyị mgbawa anya onwe ihe m ga-agọrọ gị ị hụrụ gị nwa you have done the worst you have done the worst no problem ị chọrọ ili ihe ruoro m oroma Chineke nyere m na nrọ na amamonye kụrụ ya ọwụ mmadụ anaghị ara ihe ọ na-akụghị gị bịazie ka isepụ m ya n'aka lee ihe mere nụ ịchọ ị gara ịkpara nkwụ tanshi gị ịkpara nkwụ ka mụ gara gị ịkpara nrọ anọ na-akọnfuse m ị gara gị ịkpara nkwụ ma agakwa gị ịkpara nkwa m na-ekwe gị hụrụ o nwere ala ka m sirọ ha nra Clara hụ ha gị n'elu osisi ahụ ma m na-esighị ebe ahụ lọtuo gị ma m na-esighị ebe ahụ were osisi otu a dụrụ gị otu a dụtuo gị uche ihe ị ga-eme ya nke gị m na-awọrọ nke m wọrọ nke gị oroma ahụ gị nwe ya na ya oroma ahụ i jere kawa anya jee wọwa ịhụna ka m wọga ya uche I dey pass na you call me say make I come I dey pass for that dream gasị m dị ya abịala nụ mụ na oroma na oroma ya na-atọ ụtọ gị bụrụzie landlord bụrụzie onye ga-agazi iri oroma na-enyetụ gị enyetu gị rịwa ya elu gị rịwa ya elu uche asị na inyere m ngara makwa m na owote ede thank God open my eye were bel otu a kụchie gị ntị uche ọ dị egwu Chineke emeela kele ọha na eze aga m ekele ha okwu mụ na gị uche Chineke nna mma ekele thank God Igbo mmadụ samsam ụtụtụ ọma nọ na Bọlachi na-etelu mmadụ agaghị anapụ m ihe nwe aka na unu ahụ rahụrụ mmadụ agaghị anapụ m ihe nwe asị m Chineke gọziela m unu ndewonu thank God kelere m Chineke onye mere m anọzie n'elu oroma ahụ uche m na-arịọ ya arịọ na anyetụ m nwọrọwoju oke ike kwere onye na-eri ebe ọ na-akọghị ọ dị egwu ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ ngwanụ ka anyị gbapụ ya ọsọ jee nnọọ jee ka ọ n'ubi onye anyị bịara na nke ya mgbagezie ntị ndị agha ala anyị agbagbuola ndị oyi ọha egwu Boko Haram 11 na steeti Borno nakwa na steeti Adamawa bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na o nweghị ọkụ ọbụla gbara n'isi ụlọ ọrụ anyị ka ụlọ ọba ego UBA kwuru
ndị uwe ojii azọpụtala ụmụ nwaanyị abụọ ndị ntọrọ mmadụ tọrọla n'isi obodo anyị bụ Abuja bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ bụ ndị ego ọkụ yahoo mere o ji ara ahụ ndị Naịjirịa inweta akwụkwọ visa ịga mba ndị ọzọ ka ndị EFCC kwuru. otu ule NECO ewepụtarala ọha na eze ka okpu ule SXCE nke afọ a si wee gbaa bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu pati APC na steeti Rivers ka nọkwa na-achọ ịrabata Fubara n'otu pati ha dịka Fubara ga-alọghachi n'obi ọchịchị gọọmenti steeti ahụ n'ụbọchị taa bụ Tọzdee. Dele Momodu akpọọla Peter Obi ọbịa na mba Ghana bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na gọọmenti steeti Adamawa akụtuola ụlọ ahịa ndị mmadụ dị 2,000 shops arụrụ n'ụzọ iwu na-akwadoghị. Tinubu ewepụla iwu ọnọdụ gbatagbata o tinyere na steeti Rivers dịka Fubara na ndị ụlọ nzukọ omeiwu steeti Rivers ga-amalite ha ọrụ n'ụbọchị taa. Harry Kane sụnyere ọkpụ goolu abụọ dịka otu egwu bọọlụ Bayern Munich ji ọkpụ goolu atọ asatara naanị otu ji merie otu egwu bọọlụ Chelsea bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na okpu ule NECO pasentị 62 6.2% bụ ndị sole ya bụ ule NECO nwetara akara kredit n'ihe ọmụmụ Maths na English. Onye ji agbara ndị Super Falcons ala anyị bọọlụ ama ma bụ Onome Ebi awụsala ọwa n'ịkụ bọọlụ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Tinubu ka dịkwa uchu n'ọrụ ya iwunye ngwa ọkụ n'ebe ndị ntorobịa Naịjirịa dị ya na ịtụtegharị ngalaba na-ahụ maka agụmakwụkwọ n'ala anyị bụ Naịjirịa ka Shetima kwuru. Ọ dị egwu. Ọ ka dị uchu. Ọ ka dị committed. Shetima. Ọ ka dị committed. Are you talk this one? Ruo ole mgbe? Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ n'ụtụtụ a anyị ga-eleba ya anya bụ nkachapụ bụ njedebe onye isi ala Bola Tinubu wetara ya bụ nkwụsịtụ n'ọrụ ọ kwụsịtụrụ Fubara na ndị ụlọ nzukọ omeiwu steeti Rivers tinyere osote Fubara ọ kachapụla ya ya bụ emergency rule state of emergency etinyere na steeti Rivers. Onye isi ala Bola Tinubu akwụsịla nke a bụ isiokwu anyị ga-atụle na ụtụtụ a n'ihi ya ị ga-agbalị soro anyị tinye ọnụ n'okwu a. Gawa na Facebook ugbu a ka ị nwee ike zibatawa ozi gị. Ajụjụ anyị na-ajụ gee ntị. Nkea ga-eme ka udo lọghachie na steeti Rivers. Ajụjụ ọzọ wee bụrụ Nkea ọ ga-eme ka Wike wepụ anya n'ọchịchị steeti Rivers dị ugbu a. Ama m na-aghọta. Amaghị m ị na-eme gịnị ị na-aghọta. Gịnị dị ka ị nwere ikwu gbasara ya bụ njedebe onye isi ala Tinubu wetara ya bụ nkwụsịtụ n'ọrụ ọ kwụsịtụrụ Fubara osote ya na ndị ụlọ nzukọ omeiwu steeti Rivers? Kedu ihe ị nwere ikwu? Yesterday ka ya bụ akụkọ nọ wee kpọpụ onye isi ala ma ihe our president de ọ dị learned, ya bịa wepụta akwụkwọ o dere kọwachaa ihe mere o ji kwupụta ya bụ na steeti Rivers si lekwa ọ rụtụrụ aka na akụwara okpo mmanụ ụgbọala bụ pipeline na ọ bụ adịghị n'otu. Fubara na-ekwu ihe ọzọ, ndị ụlọ nzukọ omeiwu steeti Rivers na-ekwu ihe ọzọ.
bụkwa n'ihe mere eme na wetin happen ya si na ihe ahụ ihe ndị ọ bịara bịa tụlechaa si enough is enough mere o ji kwupụta ọnọdụ gbata na steeti Rivers na ka ọ dịkwa na o nwee n'ihe ndị ọ họrọ mgbanwe o ji si oke ebe ọ bụ na ọ bịala na njedebe mgbanụ ka o weghachie ọchịchị onye kwuo uche ya bụ demokrasi na steeti Rivers o wee bụrụ ya gịnị ka ị nwere ikwu gbasara maka nke a ka ọ dị nwaanyị ọma otu ule neko anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Wenezdee wepụtara ọha na eze ka okpu ule SXCE nke afọ a si wee mee gịnị gbaa ozugbo e kwuru na ewepụtara ya ndị mmadụ ara ọchịwa ha wee na-akọwa na ndị sole ya bụ ule bụ ndị ọnụọgụ ha dị 6.2% na ha nwetara akara kredit n'ihe ọmụmụ Maths na gịnị English nke a dịtụ encouraging ọ dịtụ gịnị encouraging mathematics na English ka ogodo n'ọhịa ebe dị oke mba 6.2% ọ gbagotetụrụ uche nwaanyị ọma Dele Momudu akpọọla Peter Obia na mba Ghana akpọọla Peter Obi ọbịa Peter Obi ọbịa na mba Ghana uche ọ dịkwa na mma ị na-ajụ mma ọ dị na mma ọ dị na mma nwaanyị ọma ha rie ṅụọ ya ka ọ dị ndị EFCC apụtala kwuo na ọ bụ ndị ego ọkụ yahoo ndị Pablo na BTC Lord na ụmụnne ha na ọ bụ ha mere o ji ara ahụ ndị Naijiria inweta akwụkwọ visa ịga mba ndị ọzọ na ndị a spoil ala market emebiela ha ihe tupu ndị mba ọzọ enyezi onye Naijiria visa ọ dịzị ka esiri n'ọkụ gịnị mere ọ na-agaghị adị ka o siri n'ọkụ 90% of ndị Naijiria dị na mba ndị ọzọ nke a bụ uchere obi m ọwụkwa nrụrụ aka kpọgara ha ama mme na-aghọta ịma ụdịrị ihe eme na ụfọdụ ndị mba ọzọ na-asọzi anya oyi ị gaa n'ọtụtụ mba dị iche iche ha na ọsọ a na-achụgharị ha go to your land leave our land even Ghana ebe a emewa ngagharị iwe sị anyị lawa na anyị nwekwara agwa ọjọọ ka nke a mekwara ka nke a na-eme gị ike gbọrọ ama mme na-aghọta o wee bụrụ ịma anyị na-ekwu ya na-ekwusi ya ike ịhụrụ ihe a ndị Naijiria bịara were aka abụọ otu a nabata ya ya wee omenala wee normal thing nrụrụ aka ọ dị ego ka ọ dị ụlọ ọba ego UBA apụtala kwuo na ọ bụ asị na onweghị ọkụ ọbụla gbara n'isi ụlọ ọrụ ha ịma akụkọ bịara na-efesa na-adagharị na ọkụ gbara isi ụlọ ọrụ ha keke asị no na onweghị ọkụ ọbụla gbara isi ụlọ ọrụ ha dị na Lagos na ọwa asị ihe onyonyo ahụ ahụrụ mba ọhụhụ otu ahụ ka o si mee gịnị we dey look we know the judge ọ dị ego o wee bụrụ ya nwene ịma anaghị anọ otu ebe ekiri mmọnwụ ọ bụ mkpụgharị ka eji ere nwambe anaghị edosakwa n'ukwu etu ebe a zatacha ezi ọ bụ ebula ya ebe enwe ike zata ya bụ ezi nwene n'ihi ya ka ọ dị ka anyị nyonyeke n'anya n'akwụkwọ akụkọ Daily Post mgbagezie ntị ndị Naijiria tụnyere Tinubu vootu n'afọ 2023 ha ga-atụnyekwara ya vootu n'afọ 2027 ka onye isi oche otu pati APC n'ala anyị bụ Yilwada kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị obu egbe egbuola mmadụ 22 oge a na-eme ha mmiri chukwu na mba Niger Republic. A ka chọkwuru m nwa nwoke ka Tiwa Savage ji akụ egwu kporo bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mweghara ndị oyi ọha egwu na-eweghara obodo ndị e nwere n'ala anyị ezighi ezi ma otu ka Atiku kwusuru ọchịchị Tinubu ikpuru isi
nke na ị naghị ahụ ịgba Tinubu na-eti n'ọchịchị ya ka Buhala zaghachiri Atiku bụ akụkọ na-ada tọrọbọlọ na-akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na APC kpochim si ike ma dịkwa kakaraka Tinubu ga-enweta mmeri na ntuliaka elu afọ 2027 ka onye isi oche otu pati APC n'ala anyị bụ Yilwa dakwuru. Fubara ga-adị nnọọ ka nkịta akpara eze ma ọ malite ha ọrụ dịka gọvanọ ka Tonye Kolu kwuru bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na iwu ka ọ bụ na Tinubu ga-arịọrịrị mgbaghara maka nkwụsịtụ n'ọrụ ọ kwụsịtụrụ Fubara ka otu pati PDP kwuru. Fubara ga-amalite ha ọrụ n'ụbọchị taa bụ Tọzde dịka Tinubu wepụchara iwu ọnọdụ gbata bụ emergency rule o tinyere na steeti Rivers bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na iwu ọnọdụ gbata bụ state of emergency ihe Tinubu mere weghachiri ọchịchị onye kwuo uche ya ma zọpụta steeti Rivers ka Wike kwuru. Njinji ebelebe Wike ekwugo ka masiki niile ekwughị ahụbe m olu Wike. Wike don second am now. Ọ dịkwa mma. Ọ gbaala support ya ozugbo. Ọ sị ihe a with the right thing. N'oge eweghachi ọchịchị onye kwuo uche ya bụ demokrasi bịa kpa zọpụta steeti Rivers. Mana uche o mgbe ahụ kwa steeti Rivers achọrọ ịmụnye ọkụ aka ịmara na ọ na-agbara nkịtị ihe gbara ọtụtụ ndị mmadụ yara dịka onye isi ala Bola Tinubu nọ na-arụtụ aka ihe ndị mere o ji kwepụta ọnọdụ gbata na steeti Rivers o nwebeghị paragraf maọbụ sentence maọbụ word ebe ọ kpọtara Wike gịnị aha na Wike kwa mana ndị mmadụ ma na ihe na-ese bụ gịnị ihe wo nsogbu Wike na Fubara. Uche he carefully drafted that yeah. Thank you like all the careful mee ya na Wike the rule state Rivers akwa Fubara okay ihe adịzie careful de ihe ahụ o dere de ya exactly okay mgbe ọ dịzi careless ka ọ ga-edega nke Wike Wike azarala ọnụ ya okwu nzara onwe ha dị ego ndị mmadụ si all these things bịara bịa rụtụcha aka you know call Wike ọ dị egbo otu pati PDP si nke a Tinubu mere n'ọdịbeghị enough na ịhụrụ gọvanọ ha bụ Fubara Wike Tinubu ga-arịọrọ ya mgbaghara ọ ga-abịa rịọ ya apology si ya abeg forgive me maka nkwụsịtụ n'ọrụ nkwụsịtụrụ gị. Are you kidding me? Are you kidding me? Tinubu ga-arịọ gị mgbaghara ga-arịọ unu mgbaghara ọ dị egbo. Tonye Kolu bụ onye ji ọkọlọtọ otu pati APC zọọkwa gọvanọ steeti Rivers n'afọ 2023 gara aga ya na Fubara zọrọ ya Fubara emerie ya ọ sị na Fubara ga-adị nnọọ ka nkịta akpara eze ma ọ malite ha ọrụ dịka gọvanọ na ọ gaghị enwe ike otu a ka ọ ga-anọ nnọọ Sudan de Luke anọrọ na Abuja anọrọ na asọrọ na-enye ya ọda ihe asị ya mee ya eme mana ụmị n'okwu a Tonye Kolu kwuru ụmị somehow ile ya anya somehow ama m na aghọta ọ ga-aka amụ nụ onye amụ gbara hụ okpokoro iji bịa n'ọsọ na-eme wee bụrụ ya ịma Atiku yesterday ka ọ bịara na ya akọcha ọchịchị Tinubu na insecurity here and there na nke a gosiri na ọchịchị Tinubu akụọla afọ n'ala onye enyemaka Tinubu bụ Buhala apụta gwa ya sọ dị ka ikpuru isi e be like say you dey blind though. No only you for Nigeria wey no dey see wetin Tinubu dey do. Buhala Ochim
uche o nwaanyị ọma ka onye ahụ ka m bịara hụ ihe a Tiwa Savage bịara nnọọ bịa ihe akụkọ ya bịa kwụpụ asị egg niile nọ ya n'ahịa afọ na ofrozen na ha na ọ ka na-achọ ịmụkwu nwa nwoke si nụkwanụ m ọ chọrọ ịbọị ọ chọrọ ịbọị ka iji frozen eggs ndị nọ gị n'afọ ọ dị ego o wee bụrụ ya onye isi oche otu pati APC n'ala anyị bụ Nentawe Uwada apụtalakwu na ndị Naijiria ha matụnyere Tinubu vootu n'afọ 2023 na ha ga-emeghakwa otu ihe ahụ n'afọ 2027 na-eme gịnị na-abịa abịa na anaghị esi nke ahụ agụgọ. They love Tinubu. They are going to vote for him. Uche ka ihe tụrụ anya ọ dị ego Naijiria ebe mgbanụ ka ọ dị ka anyị nyonyeke n'anya n'akwụkwọ akụkọ Punch. Gezie ntị. Tinubu akwụsịla iwu ọnọdụ gbata bụ steeti of emergency o tinyere na steeti Rivers kpohachie Fubara bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị Naijiria dị nde 8 anọghịzi n'ọchịchịrị ka ụlọ ọrụ na-agụ maka ọkụ latrik n'ime ime obodo bụ Rural Electrification Agency kwuru. Ndị okenye steeti Rivers arịọla Fubara na ndị ụlọ nzukọ omeiwu steeti Rivers ka ha zere ihe ọbụla ga-eweta ha tigbuo zọgbuo na steeti Rivers bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ozu mmadụ 2 ayasarala n'ihe mberede okporo ụzọ mere n'okporo ụzọ si Lagos gawa Ibadan. Unu egbochikwala Natasha ịmalite ha ọrụ ka otu jikọtara ndị ọkaiwu ala anyị bụ NBA gwara ndị ụlọ nzukọ seneti bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Wike eburula abụ ekele ha ka gịnị bugara Tinubu maka iweghachi ọchịchị onye kwuo uche ya na steeti Rivers. Agaghị m esonyere otu pati African Democratic Congress bụ ADC ka Adeleke kwuru bụcha nnọọ akụkọ ndị dara gbem yom yom tim cham cham klara onye na-awa oroma na-abụghị nke ya na-akwụkwọ akụkọ Punch. Na so you go the tifu my God giving oroma in dream. Oroma onye ọzọ ga-egakwanụ na-awọ no be you show me road. Onye ọbụla na-akpọ anụ nkịta asị ya arala mmiri ya. Ọkwa gị ziri m ụzọ n'arụ. Ọkwa gị nwanọ. Uche. Ọkwa Clara ole dị weti gị. Uche. Me ejipịa gị otu a. Uche hapụkwa m aka o. Hapụkwa m aka. Uche Adeleke agwala ndị na-ekwu na-ebugharị akụkọ ụgha na ọ chịkwara isi na otu pati PDP. N'ihe dị otu ahụ adịghị. N'otu pati ADC na-enwe ihe dị otu ahụ. N'ivin na 2026 na-abịa abịa na ọ na-adịji ọkọlọtọ otu pati PDP. Zọọ ọkwa onye isi ọkwa gọvanọ ọzọ na steeti Ọshụn. Ka ọ dị ụlọ ọrụ na-ahụ maka ọkụ latrik n'ime ime obodo Rural Electrification Agency apụtala mepe ọnụ kwuo na ndị Naijiria dị nde 8 anọghịzi na ọchịchịrị. Out of over 250 million Nigerians, only 8,000 anọghịzi na ọchịchịrị. Of all the poor, or the very poor. Very, very poor. You know, a na-akọ ihe akọ. A na-akọ ya akọ. Ihe onye agwara anyị chọrọ iwere ọkwa ọchịchị. Ịbịagodi na steeti ime ebe ọ naanị na Owerri nọkwa ụfọdụ ebe ọwa ị ga-akpọta aha ọtụtụ ime obodo otu a ka alakara ndị nke ji enwegbu poolu ha dasịchala ụzọ o nwere ebe ị ga-agaru na steeti ime ọsọ ga-egbawa ọsọ ka agụ hapụta ịgbapụta otu a dọgbuo gị ma ọ krokodil hapụ isi na mmiri dị n'ụzọ mmiri kwekọrọ n'ụzọ gbapụta tagbuo gị o nweghị ụzọ no gredin nketekete kpọkpọ ketekete kpọkpọ mana asị e nwere ihe a na-akpọ lokal gọọmenti ọtọnọmi. Kedu dị ebe ego ọ bụ na-aga kedu dị ihe eji ya eme ime obodo no ọkụ latrik no good road no hospital no good school otu a ka ọ ya koro ihe niile ọ dị n'Owerri ihe niile obiri n'Owerri ihe niile obiri n'isi steeti mana agara ntuli aka elu achetawazi n'ime obodo ndị a na-aba
na-eku obere nwatakịrị n'aka junior ise fine boy ihe o ndị midia na-awụ kamera kwara asị humble honorable nwa ole ka ọ na-eku ụmụaka gọvanọ nke a ga-awụ gọvanọ ụmụaka ọ ga-awụ gọvanọ enyi ụmụaka o ya na-atọ ọka asị nwa nke a humility gị a ga-eji ya zaa ala okpesi ọ na-eme m obi ọjọọ ike agụla ka ọ dị ka anyị nyonyeke n'anya n'akwụkwọ akụkọ The Statesman gezie ntị dị ka o mechara ọnwa 6 Tinubu ewetala iwu ọnọdụ gbata bụ steeti of emergency o tinyere na steeti Rivers na njedebe bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman na ya bụ otu akpụkpọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ụlọ nzukọ omeiwu steeti Imo anabatala okwu ewelitere na ya bụ ụlọ nzukọ omeiwu bụ nke rịọrọ gọvanọ Uzodimma ka ọ gbalịa rụzigharịa okporo ụzọ ọjọọ dị na kansụl ime obodo ọnụ Imo. Otu pati APC adọọla Atiku aka na ntị si ya kwụsị dị na-akụnye mkpụrụ ọgba aghara bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman na ya bụ otu akpụkpọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye kọmishọna na steeti Imo bụ Victor Nwachukwu akatọọla nyasa ụlọ akwụkwọ gọọmenti teknikal kọleji dị n'Owerri yasara. Gịnị mere a na-agaghị akatọ ya? Gịnị mere a na-agaghị akatọ ya? Ọ dị egwu ọtụtụ ụlọ akwụkwọ gọọmenti nwe ọ wụzi ebe ndị omekome na-aṅụ Igbo ebe a na-aṅụ esi Igbo ọ wụ ebe ọwụ ahịhịa otu aka ọha. No offense, no security. Technical college. No security. Ebe a na-amụcha ụmụ ụfọdụ ihe. Achọ imete ya ọ gwara ụlọ akwụkwọ Clara agba mgbidi were security mee gịnị tinye chọta ndị cleaners ga-enyere ụmụ akwụkwọ gịnị aka. O nwere cleaning ndị ụmụ akwụkwọ ga-eme o, don't get me wrong. O nwere cleaning ha ga-eme gịnị ha ga-eme nwekwanụ nke ndị mmadụ ga-eme ga-enyere ha aka mee. Mana gaa n'ọtụtụ ụlọ akwụkwọ dịgasị iche iche windo ya adọkapụla ya rufu ya ọ na-awụ mmiri chororororo mgbe ụfọdụ aga ya bụrụ na agaala mkposi n'ime ụlọ akwụkwọ. Mgbe anyị gara nke anya mgbe ụfọdụ tupu anyị amụwe ihe asa anyị were aja kpochie mkposi ya ịma na agara m akwụkwọ ime obodo lele o mere eme n'afọ 2000 ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ oghere je ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị elebazie ya anya bụ mkpụsịtụ bụ na njedebe onye isi ala Bola Tinubu wetara iwu ọnọdụ gbata o tinyere na steeti Rivers. Anyị wee na-ajụ gị sị gịnị ka ị nwere ikwu gbasara nke a? Gaa na Facebook anyị zibatara anyị ozi mana ka ọ dị nọrọ ebe ahụ emena ngagharị Echo FM
ọ dịkwanụ onye isi ala Bola Tinubu ewetala ya na njedebe bụ iwu ọnọdụ gbatagbata state of emergency ma ọ bụkwa na emergency rule o tinyere na steeti Rivers dịka ọ bịara Fubara osote ya na ndị ụlọ nzukọ omeiwu ya bụ steeti Rivers bịara n'ọzụo ọnwa 6 akwụsịtụrụ ha gịnị ọrụ na-abịaghị bịagbuwe oge ọbụla n'ụtụtụ anyị na-ajụ gị sị ị chere na nke a ga-eme ka udo lọghachie na steeti Rivers nke a ọ ga-emekwanụ ka Wike wepụ anya n'ọchịchị dị ugbu a na steeti Rivers? Clara, nke ọ ga-eme ka Wike wepụ anya? Ka a na-elenụ ka a na-elenụ ee nke ọ ga-eme ka Wike wepụ anya na steeti Rivers. Kedu ihe ị nwere ikpe gbasara maka nke ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa anyị na akara ekwentị ndị a 0911-20,022 0911-20,022 maọbụkwa 0707-454-1014 0707-454-1014. gawa na Facebook anyị n'ụtụtụ a maka na otu ihe doro anya bụ na ekwentị anyị ọ na-enwe vamvam ka ọkụ ala mmụọ ọ ga-ara ahụ ịkpọbata nwe n'ihi ya ị gaa na Facebook zibatara anyị ozi anyị ga-agụpụta ya ka ọha na eze nọrọ. ị garuo Facebook saachị ya maka Eko FM ISIOKWU FM gị klikie ya kpam nwee ike kiriwe anyị live zibatara anyị ozi Kpohachi nke a kụchapụla ọ n'ebe ahụ gaa n'ihu lọvụ nwa ka eze ịgbalịala anyị dị mma gbapụ ya ọsọ nọ anyị dị mma lọvụ nwa ka eze gbapụ ya ọsọ ịma ihe na-eji kabechi bịa n'ahụ ị ga-akwa for 6 months Tinubu na Wike mmiri for Rivers State ị ga-agwa na oge ezu nwo onye ụkwụ nwa na-ezuru bata na-ezuru ya ị ga-ahụ ya na ha ga-ejikwa ya nga ahụ na ebe ihe na-agwa Fubara ọgba dịka ọ na-apụziri ọrụ ahụsi ya nọ na nkịta ọ ga-achọkọba ọga ebe a na ya ga mega nwa mụrụ ọhụrụ ya nọ ka nwoke onye chere bụ ya dịka ụtọ ihe a na-agwa na si na oge ị ga-nkwa na ụtọ anya Tinubu ga-anọ nga ahụ anya Wike ga-anọ nga ahụ mgbe bịa na-agwa Fubara ya nọ nga ka nwoke ya bụ nwoke zụwa ha ya gaziere gị nọ lọvụ nwa ka eze Kpohachi welie olu gị elu nọ Kpohachi gaa n'ihu Reverend from Ibucha. Asị na nwata mmiri ihe kwamụrụ anya ya ehiri ụra. Somio Wike eriela kwamụrụ anya. O rere Rivers State n'echi. Fubara ga n'iru chewa oge atụla ya. Ndewo ya gaziere gị nọ nwoke ọma ewo nke akụchapụla ị ga-agbalị nnọọ Kpohachi ka ị wee nwee ike tinyeke n'ọnụ na ya bụ okwu anyị ji n'aka Kpohachi ọgụgụ na redio nwoke agụ ya gaziere gị nọ ya gaziela gị Clara ụtụtụ ọma ndewo ya gaziela nnọọ onye na-ekwu nwoke agụ na fikedo ọkụ na-ere wan ezigbote ji lọf maka ize ihe timekwu n'ọtụtụ awụ ịhụ na ihe emege n'ụbọchị ndị a gara aga kema 7 months na ọ gosi na ọtụtụ onye kwuo uche obi ya na Naịjirịa na ọnwụ na fee ọ nwụrụ anwụ live so ihe na ntụziaka na-enye onye ọbụla bi careful mana akpa o ji eme ihe na Naịjirịa mana akpa o ji ekwuka na Naịjirịa mana akpa o ji egara m ije ha na Naịjirịa jagharị because ọtụtụ onye kwuo uche obi ya alaala eziokwu ala na Naịjirịa because ichebe na a ga-abịakwume n'imere ikwuru eziokwu na imere ezigbo ihe na imere ka imere ka ọ lara na Naịjirịa so onye ọbụla bi careful anya. Ndewo ya gaziere gị ezigbote onye m ka ọ dị na Facebook anyị ozi akarịala ebe ahụ soro ibe gị ga-azibatawa na nke a si n'aka Chibuike Austin ọsị uche ịhụ corruption n'ọkwa ndị nọ na gọọmenti na-akụziri anyị nrụrụ aka anyị ahụkwala nke gị Smith Oti ọsọ ụtụtụ ọma saa Clara ọ na-akpa anyị saa ebe ya na-aza n'ọgwụ nwoke na-azanụ saa thank you so much Smith ọ sị na ọ tụghị ya n'anya na otu egwu bọọlụ Chelsea na ebe ahụ Bayern emeri aha yesterday
ọ dị egwu gaa n'ihu nwaanyị ọma. N'ozi nke si n'aka ọkpara legachi na uche na Clara ọsọ ụtụtụ ọma ọ na-abọọlachi ọ sị onye isi ala Bola Tinubu agbalịala weghachi Fubara ma nye Fubara ọ sị ọ gbalịala weghachi Fubara ma ya bụ Fubara ga-abụzi dịka figurehead nkịta na-adịghị agba ụja. anyị ahụ na nke gị dị celebrity casta o si ụmụda agụmbiri dị na kansụl ime obodo Mbaitolu nke steeti Imo zibata ozi ya ọ sị ndị EFCC ha na-atụ asị na ọ bụghị ndị Yahoo na akọs ihe mere eji inye ndị Naijiria visa ji ara ahụ n'ọwụ gọọmenti anyị ọkwa ị na-aghọta maka na ha akụọla afọ n'ala ime ihe ndị ha kwesịrị ime na ha kwụsị dị na-arafu ndị Naijiria ma ihe dị ka o kwesịrị ya gaziere gị nọ the celebrity caster uche onye adịghị ya njọ Ebolachi uche Clever ụtụtụ ọma nwanne m nwaanyị ekelekwere m ndewo Dikon Kingsley Eluchie nwafọ Orogwe Owerri West City of Progress anụ na Mgbirichi na-akpọ ndewo enwena Wike aha Wike zara amamebele aha ga gụọ ya Wike and ofegere ike nkwa na federal baa na Sina River State gaa na federal na president ọ ga na-ele ndị River State dịka ngachi onye ya mmadụ biwe onye oshi gị ya mee ihe ọbụla mere gị na-ele anya ọjọọ ma omomere ka ọma momere ka ọjọọ anya ha ka nọ dị a ihe ha legidere anya na-eme eji enye m 6 months ahụ agakwa ha na-ele anya na-atụme ihe ha ga-eji mee megide ha Dikon Kingsley Eluchie agachiere elu ndewo ya gaziere gị Dikon Kingsley Eluchie anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a MC Chibụzọ isi Bizobi Estate dị n'Ụmụdim Ụmụgakpọ Ụmụọba Ụrata dị na kansụl ime obodo Owerri North nke steeti Imo zibata ozi gị si ụtụtụ ọma uche na Clara n'enweghị m ọchị ikpu n'ụtụtụ a kama na Tony Cole ekwutechala ihe niile Clara ime ihe Tony Cole kwuru na Fubara n'ọnwa ahụ abịaghachi n'ọkwa ọchịchị na ọ ga-adị ka nkịta na-agba ụja na-enweghị eze ọ dị egwu gaa n'ihu nwaanyị ọma n'aka si n'aka Ugonna Wisdom ọtụtụ ọma uche na Clara na ya si steeti Abịa na-ekiri anyị na anyị ga n'iru n'ọrụ ọma anyị na-arụ na anyị congratulations ndewo ịbọọlachie ọlamchie ụzọ na Clara ụtụtụ ọma ndewo ọwụ nwafọ Njaba local government Demian Ezeji voice of Njaba na-akpọ ndewo yes ọ na-adị mma ihe dịkata ya mee ma ozu anwụrụ ama m na ihe a wụ blessing in disguise ka anyị ghọta ya in that way ihe Tinubu na Wike mere na Rivers State ọ mere ndị ugwu atọ nọ against him they will pay him back ọ na-achọ vote Rivers Wike tenure elongation ndị na-aghọta dị ya na-eje si ha chịrị contest again mana Wike nọ na seat of government house Rivers State now he is the governor onye nwe the whole commissioners onye nwe the whole house member nwe the whole local government chairman and councillors elihe stop prayer imela Wike impeach the news I ga know impeachment ma ọkwa na brief illness anyị mụ ihe brief illness before you know it akọla ọgwụla obodo a nsogbu dị Rivers State emere mgbe Ojukwu gwara ndị Rivers ka ndị Bayelsa ndị South say ha ihe ha sịrị ya good afternoon sir ya sị ha good morning na ihe awụ mbido testing the microphone ịma onye sekwe ihe egwu ya sị testing ndewo chịkọlata ha aka na ahụ ya nwebeghị ihe ha hụrụ Rivers State Fubara ọwụ figurehead Tony Cole na ndị igwu na ndị azụ ekwuele ndewo anyị ihe na-akụrụ ya egwu ebe ọ nọ anyị ga-ahụ na ya chukwudebe anyị ndụ ka anyị hụ ka o si achị ya ọchịchị ndewo ya gaziere gị uche onye adịghị ya njọ o wee bụrụ ya ka ọ dị na Facebook anyị Clara ozi a karịala na nke a si n'aka Nwachukwu Elias Junior onye ọgbakọ ọ so na abọọlachi uche na Clara na ocheghị na oge enwe isi n'ihe ọchịchị Rivers ga-abụ ugbu a bụ ọchịchị Tinubu na Wike na Fubara ga-abụzi nwatakịrị eku n'aka Fubara agaghị enwezi ọnụ ma ọ bụ kwuo onwe ọsọ ike gburu ya gaziri gị n'oge a n'ihu Clara n'ozi nke si n'aka Ichie Francis ọ sị uche na Clara ụtụtụ ọma
n'aka ekwukwala nke wụ eziokwu na Fubara na obi enwe ike ịdị ya beautiful ti ya achịwa ọchịchị ahụ chịcha tena ya akụrụ ọnụ na ịhụrụ nlọghachi ọ laghachitara na ọ gaghị eme ka udo dịrị n'etiti ya na ndị ụlọ nzukọ omeiwu steeti Rivers ọ sị ka Chineke mezie okwu nke a bụ uchere obi gị ị bọọla chi ye Uche ụtụtụ ọma enwe chọrọ gị okwu ebe ahụ a na-anwa ya anwa gaa n'ihu ọchịfobe from ụmụahịa mbiri enwere echi meme ka eme na ọrụ ọgụrụ akala na arụrụ n'abalị ịgba ka ewe eziokwu ọ izali nrụ ọrụ n'abalị ejikọ m n'olu orenji chere kene ịhụ na imebọwala onwe gị edishọn ọwụ gị nwa dunyere Clara nwoke ọcha nwere ọgụrụ Clara arụrụ tude ịgba ka ewe eziokwu nwa ahụ chifobe ọrụ n'abalị ihe menyikrụ otu a ọ bụrụ nji na-acha ya mgbe ya na-anyị acha na m na-aghọchite ya ya na-ada so egara Clara nọ gbalịga ọ dịghị ka temụrụ n'uwe otu ngwa ga-ete ihe n'ụwa na ihe mege na Rivers steeti onye ọbụla na-ahụ ya anyị ga-ahapụrụ ya Chineke ihe mere mgbe oge ụmụ Ijipt egbe ụmụ Izrel nọ n'obodo dị anya ha magide ha Chineke agba nnọọ nkịtị ihe ruo mgbe Chineke ezara ha oku ha ha mbụ so ụmụ ndị Rivers steeti aha ndị onwe ha to God ụjọ atụla ha ibiri otu a Naijiria nọ ihe na Naijiria na-ahụ na anyị nọ n'Ijipt Naijiria anyị nọ n'Ijipt na ahụ ha let me say it openly anyị nọ n'Ijipt obere oge anyị ga-esi Ijipt laa dịka ụmụ Izrel lara so ka onye ọbụla nagide hapụga ihe enwe ike mege ihe enwe ike na-eme na Rivers steeti hapụga onye ahụ enwere na-aza ndị Naijiria oku especially ndị ka Igbo onwere ndị na-aza anyị oku so Uche jisi ike ma gara Clara ndewo ya gaziere gị nwoke ọma Clara ịhụnanụ ugbu a ka m chọpụtara onye na-akpanyere gị ọkụ na this man dey sponsor you mere iji na-awa anya wara anya bịa na my own dream not your own oroma mere gị introduce gị ewuruzi onye nna ahụ n'elu ya ịma n'ime na the worst o nweghịzi ihe ọzọ ị ga-eme m n'ụwa tata ga-ekughe m n'anya gị nwa shift kene uche ihe m sọgakwawa okpuru ede ikpo maka chi eche m inwe hụ respect ọnụ tọọchị anya ihe m sọgakwawa okpuru ede ikpo akwa gwara gị na a na-eji aka aba apa ya na m ịba ya ma but na de respect am ọ dị ego ka ọ dị na Facebook anyị ahụ n'ozi gị Ugonna Wisdom ọsọ Uche na Clara congratulations to Fubara anyị ahụkwala nke gị Bright Chimex ọsọ Uche na Clara na ụlọ ekpughị ihe gbasara mmeri emerere Chelsea FC n'abalị echi gara aga ọ sị ka Chineke mezie okwu onye gwara gị ikekwe isonyere late ịjoin relate gaa n'ihu Clara n'ozi nke si n'aka Ifeanyị agha ọ sị ịbịa nnọọ wepụ ya bụ ọnọdụ gbata etinyere na steeti Rivers na onwe ike ime ka udo hie odo na steeti Rivers na ihe niile ihe ga-eme ka udo hie odo awụkwala ma nwee ike usere ụkwụ na aka ya na ndọrọndọrọ ọchịchị steeti Rivers ọ si awa agha Ifeanyị si Ekwulọbịa zibata ozi ndị Wike oge separa n'ọkwa Clara o nwere ihe a ga-eme n'ụwa anya apụọ nduru ebekwanụ na akpa egusi ebekwanụ Wike ga-asị gị agreement is agreement ka ọ dị anya ahụ n'ozi gị na ụtụtụ a amakọla m Allen ọsọ Uche na Clara ụtụtụ ọma ọsị nice one anyị ahụkwala nke gị mowa mmere m ọsị ụtụtụ ọma ahụ na-ekele anyị nwa nọ na studio ebe a na anyị na-elu ukugu udu na anyị daalụ ndị a gaziere gị nọ ịbọọla chi ye ezigbo mmadụ olu ya na-adụ ụda n'igbo okwu leenụ nwa na ya eze na-ata njaba gbapụ ya ọsọ nwoke ọma enyi ọha odogwu na redio ụtụtụ ọma nwa na nwekọ aka ụwa mara ụnụ mma ejuzugbu aka mbụkwa nwa na ya eze na-ata njaba ọtụ kwadoro ka mgbede onye isi ala agbalịala nke mbụ mana a na-akpọ oku dịka emeghere akwụkwọ iwu ji Naịjirịa emeghere akwụkwọ iwu ji Naịjirịa n'ihi na ọtụtụ ihe ndị ọchịchị anyị na-eme adịghị n'ụkpụrụ iwu biko ebe m na-agbagbata okwu si megharịa iwu ji Naịjirịa ka onye ọbụla mara mgbe ike ya garịrị aga m bụkwa nwa na ya eze na-ata njaba ndewo ya gaziere gị ezigbote ọyị nwa na ya eze na-ata njaba gaa n'ihu Clara ọ sị n'ozi nke si n'aka Prince Obiaga
obi aga obi aga ọ si steeti Rivers nsogbu ha nwere na beloso ma Fubara na Wike ọhụrụ dịka ji na mmanụ ọgwọla ihe aga ka ọ dị anyị ahụ na ozi gị n'ụtụtụ a Comrade Ompadek Chidozie Nwosu isi ụmụọkanne dị na kansụl ime obodo ọha ji egbe ma nke steeti Imo zibata ozi gị esi ọ bụ the most peaceful community e nwere na steeti Imo ọsọ ụtụtụ ọma ndị Ekwu FM na ikwu eziokwu na-abịaghị ịbịa agbagọwa okwu na ị chọrọ ikwu ya na mkpọghachi akpọghachiri Fubara na ọdaba ha adaba maka na onweghị dị n'ofensi ọ kọmitere ka esigodo ebe ahụ malite na Wike jọsụrụ nnọọ kpachapụ anya ka o humileti ya wụọ ya n'ala n'ihe mere eji m ihe ndị a niile bụ ịbịa nnọọ hụ na ahụ jụrụ Fubara oyi dịka a gaji ime ntụliaka elu zuru ọha ọnụ n'ala anyị bụ Naijiria n'afọ 2027 na-abịa abịa ọsọ ugbu a ọ lọghachiri na onwekwa n'otu mkpụrụ ihe ọ ga-agbanwe na ịhụrụ 100% ihe niile a na-eme na steeti ahụ ọgụzi Wike ga-adị n'ahụ maka ya na demokrasi emerigo ya n'obodo anyị abụ Naijiria ya gaziere gị no Comrade Chidozie Nwosu Ịbọọlachi Uche and Clara ndewo Njem Michael Nwadike Keshi Douglas akpọga ị hapụla eluigwe bịa ụwa Njem Michael abịala m n'ụwa ka m destroy ya ndị politicians ngwa gaa n'ihu asị m Fubara ịma aha ya wụ aha Igbo ya fụrụ bara nga ahụ so nwa sheki ya sheki bụrụ nwo ghọtala so ya fụrụ nnọọ ya barazie ya ma shake me I shake you ya anyị nọ Nigeria isi bendan isi Nigeria so ọ ụtọ ha m n'ọnụ ike adị m ji ekwu okwu ndewo ike adịghị iji ekwekwu mana ikwuchakwala Ịbọọlachi Uche na Clara ụtụtụ ọma ọchịfụ onye ji ahụ Uche Fubara si n'ọmụmụ lọta ahụ sikwara ike bikọsi ma nwoke si ọmụgwọ ya wụkwa na ha esinye ike ọkwa mma na ọmụgwọ nọrọ 6 months ahụ kwesịrị isi ike ọ ga-akọwa ịnwa awụ nwaanyị biko amama m na ya wụ na ahụ siri ike ana m ewu isi ya wel bịa kwado na ha esighị ike bikọsi ihe ile ya ga-alụ na bịa ahụ ịghọtala ya eji ike ya enwe ike gbachi ike ọkwa n'ọnwa mara na ọnwa gọvanọ ọnwa sitting gọvanọ ọnwa appointed sitting nwere power more than appointed like nwoke alaala na pati na alaala esi ya nwa sitting gọvanọ let him use his wisdom and do his work because ọ nwere ihe ọzọ nsị m ajụọ gọvanọ Imo steeti kwuru okwu na ọ ga-akwụ penshọn up till now penshọn and gratuity up till now ndị mmadụ na ha anwụchila biko chetara ya ichetala ya nọ nke ikpuru anụgo ya ndewo ya gaziere gị ọ sị na gọvanọ steeti Imo na o kwere nkwa na ọ ga-akpụ penshọn na gratuity na kemgbe ahụ o kwere nkwa ahụ ruo ugbu a kịtịkịtị kpọọ eji ole nne gị kọkọrọrọ m gaa n'ihu Clara na Facebook anyị n'ozi nke si n'aka Agụ Augustina ọ sụchena na Clara n'ịhụkwara ahụ okpu nze a nzọla gị n'uche na ọ makwara gị ezigbo mma o na gị biko gị daa m obi anyị mechi ihe ama ada anụ gị obi adala m n'ụdala m ọsị ndaa gị obi anyị mechi ihe ama ada n'obi hug I go hug you ka ọ dị ahụ na m nke si n'aka Don Stanlos ọ sị Uchenna Clever nwoke nwere ngabasị na ị chere na nke a bụ welcome development na onye isi ala o mee na nke ọma ọsọ udo ga-adị anyị ahụkwala nke gị Grace Chisom ọsọ ụtụtụ ọma na chai o ji ihe nwata welie aka elu aka jie ya ewetuo ya na Chineke eme na Fubara alọghachiela n'oche ya na onye isi ala Tinubu na Wike ha agbalịala uche onye adịghị ya njọ Ịbọọlachi abụọla m chi Uchenna Clever nwa gramma ya doziri nke ọma Ịbọọlachi nwaanyị eze mpọga udo dịkwara gị ụtụtụ ọma ndewo ụtụtụ ọma abụ m Dr. Francis Okorafor ọzọ Igbo ndụ ihe m nwere ikwu ya gbasatara Fubara ya kpachara anya ya esokwa n'ihe ndị mmadụ na-ekwu maka enwere ike na-ahụ eduwe ya ndị ike PDP ekwuole na Tinubu ga-abịa ịyọ ya
ihe niile wụcha ndị na-achọ ka ọ nọrọ n'oche a na-achọ ịkwanye ya. So ihe dịrị ya na-awụ na ọfụ n'otu o siri dị, otu ọbụla ọ sọrọ ya dị, ọ ga-adị loya because ọhụ na enwere mmiri ọkụ nwee mmiri oyi. Ọwụ ndị ka ya tinyere ya dị ya and ọ ga-esokwe n'ụkpụrụ ndị ka ya. O nweghị ihe karịrị na mmadụ chigidere chịchaa the whole tenor than na ọ chịrị under 1 year asị na ewepụgara ya dị ya wụrụ cause of his attitude or whatever. So ya esokwe n'ọnụ ndị mmadụ, ya soro nnọọ ntụziaka ha nyere ya ịma before ya elochite to this position agwala ya ihe ọ gaghị eme. Exactly. And ihe niile a gwara ya na enwee niwanụ ndị mmadụ disivuru ya na ọjọọ pụọ, ọ pụọ dị ọ pụchaa na kpamkpam. Uche aka mbụ Dr. Prince Isiokoro Akpọsị Igbo ndị udo dịkwara unu. Ndewo ya gaziere gị. Uchere obi gị a na-ama mma mmiri ndị vileji m ka ọ wụọ ịkụọla ya bụ mkpa n'isi ego. Ọ dị anyị ahụ n'ozi gị na Facebook anyị, kedu ebe aha gị ahụ gara? Sylvester Chinedu ọ sị bonjour Uche and Clara. Uche ma ihe okwu gị ya wụ ụtụtụ ọma nọ. O nwere nke a na-akpọ mademoiselle. Bonjour mademoiselle. You know? Ha! French atọkakwa. Ọ magburu onwe Uche o. French atọkakwa. Pụta ọ gara hitiri anyị ka hapụ China gara tile anyị. Stilo. Stilo. Gịnị wụ stilo kwa? Lele, no hemele njisi gị. Ngwa gịnị ka ọ Uche? Iwuhu my match. Iwuhu my match. Iwuhu my match ma bịa n'ihe m da. Uche na lie, nothing like stilo. Ị maka na-akpọ Gasson. Gasson, say Gasson. Uche Gasson na nwoke. I am a Gasson. Hey. Ọ dị ya bụ kedu aha ya? Sylvester osi oke amakpụrụ edere Izombe zibata ozi. Ọ sị Uche na ka ihe sikwuru ugbu a Fubara abụrụziela a ceremonial governor. Gaa n'ihu gbapụ ya ọsọ ka chọkọlata nwaanyị. Sapi ụmụodu amapụ okuku. Ọ sị Uche na Clara ụtụtụ ọma. Ọ sị na ọ na-congratulate Fubara maka mbịaghachi azụ ọ bịaghachiri n'ọkwa ọchịchị ya. O wee bụrụ ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-achịkọlata na nnọkọ anyị na gị na nke ụtụtụ a. Ma asị ihe ọbụla nwere mmalite na ọ na-enwe ọgwụgwọ, gbalịa sonyere anyị na mgbede taa mgbe ọ ga-akụ elekere 5 maka ihe omume anyị bụ ụwa dị gịnị egbo. Mana tupu anyị esi ebe a kpara ngwongwo anyị pụọ, anyị chọrọ iji ohere a mee ka ndị obodo orodo ofekata orodo mara na oje zuru obodo ga-ada na ụbọchị Satọde nwanne echi n'obodo ha. N'obodo ha dị very lucky na ihe a bịara bịa manye na gịnị obodo unu. N'ihi ya ịbụrụ onye obodo orodo gbara gawa village unu ofekata orodo kpọmkwem na afọ ofekata ka anyị ga-na-eme ya bụ ihe ka onye niile ga-agba ka achọwa ya bụ gịnị oje zuru obodo. Onye ọbụla chọtara ya achọtara 30,000 naira nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ. Nọrọ n'ebe ahụ eme na ngagharị. O nwere onye ọbịa anyị na ya ga-anọrị, n'ihi ya agagharịla agagharị.